beats are cars and the beats loaded. I will enter his gate with thanksgiving in my heart. I will enter his court with praise. I will say, this is the day that the Lord has made. I will rejoice, for he has made me glad. He has made me glad. He has made me glad. Oh, I am so glad. I will rejoice, for he has made me glad. hey. He has made me glad. Oh, I am so glad. I will rejoice, for he has made me glad. oh Lord, you have Welcome home, Sir Edward Akanegbu. Welcome. Love this. Okay, that's the indigenous night of St. Christopher. Thank you from Sir Ode, Sir Chris, Sir Uzochukwu, Sir Bebu, and Sakala. Thank you, thank you, thank you. I na-anabata ezinụlọ Okeke Richard and eze ka ha na-abata. Anyị na-asị ha nnọọ some gods. Anyị na-ekene ezinụlọ ndị be Richard. Kedu ihe mere unu ji bịa akwamozu n'osi n'obe ndị be Edward Akanegbu? Na Edward bụ na onye ama ama na-ajụ ihe mere anyị eji bịara ya akwamozu. O ruru onye ka anyị bịa. Onye nke anyị ọ na-agba mbọ. Kedu ihe eji mara nwoke mgbe ọ dị ndụ? Eji mara ihe eji mara ya mgbe ọ dị ndụ. Ọ na-adị nke ọ na-ekwu eziokwu. Ọ na-eme ọfụma, ọ na-agba mbọ na-abụ na ihe na-aga ọfụma. Ihe o kwetara na o kwetie ya ike. Kedu ihe na-agwa ezinụlọ ya dịka mpaghara? Onwe ya ọzọ agwa ha dị elu. Ha dị ha ṅomie okpuru ya wee bie ndụ etu o si bi. Anyị na-asụ unu nnọọ. Chinyere Chigbelu nzu ka anyị na-etinye ka m mesi foto. Ofu okwu ahụ. Anyị na-asụ unu nnọọ. Anyị na-ekele unu. Asị unu daalụ. Anyị na-asụ unu nnọọ. Anyị na-asụ unu nnọọ aka. Afugomu,
Nwabueze Oraukwu ịkara aka anyị na-asị gị nnọọ. Akere ihe butere unu ebe a?
Amen. Can you go to Nunia? Not the Luna. Very back in the women. So, that one better piece out. Back continue. We had that. I'm going to yes, I like a moon. I have seen it. That's not what's in the way to have a book. I understand who is who came in. What's up, Fuka? Go to today. I have seen it now. I have that one. Come on and do it. Apostle. I want them. Yes. Night of the Christopher, the member of February Brothers Association. Oh, Petronite, this Edward Akanegbu. So I went to I can't get mother of more than the Gecko Simunu. In a good anya, Madu, they are now is from Madu. Oh, like I'm one. Owner of Madika Petronite, who know that wherever I look. I tell you, what's this room here? I have been in the Cassia. I don't say a flu, you free away. My uniform will come back. Come on, sir, going to you. Here for Macamusa, guide where Papa. What uniform I? Mana, I'm not going to see it. They say, Maria. So, oh, no, I do it. I have seen him now. I have grown him, man. I have Jesus. My brother, all goes to the way to go. I want to get alive. Oraukwu President General, in the person of Sir Edward Chairman of Oraukwu Congress, Nyakaina Nabata, Nyakaina Sin Law, and my brother, the law partner, and the hard here. Bahe follow Sir Edward Nwabueze Law.
In case I will reach a baby, they will go. Oh, here is the money for the man of Barista. We meet again. Oh, I'm going to English women and see. How can I English die? And then I will look to Mama. What are you to respect? To go to Ireland, respect. I don't know where. I didn't know the name. I think I don't want to have. We are dying in the school. My dear manager. Where do I now?
Demon fast, love Mustafa, hello Africa, no go booster.
Ochie Ebinabo Olówúkọ Urau-ukwu Ebinabo anyị na-atụ mbatị ha. Anụ m n'ọpụtụ n'uru ka a na-akọ. Kedu ihe ekwu maka mmadụ ebe a nụkwara ka nna ahụ so onye ka anyị kwesị anyị niile mmadụ ka nkụ na ewesị ka anyị bịa akwụkwọ ọgwụ ibe azụza ji ejire nke ọma so ndị ga-edobe ebe na-edobe ndị ọgwụ na amen the pilot, I think I see them now. They go see chairman ekezi ha yes onye nke anyị ka ewu akịrị ihe etu maka nwafọ n'ibe anyị ọrụ ukwu akịrị na-eme ebe a n'ụbọchị tata dịka ndị otu nzukọ ihe na-eme n'ụbọchị tata na anyị bịara ka anyị kwanyelu petron anyị nna anyị ugwu ikpeazụ ọ mụrụ anyị ọfụma so wee sị ka akwanyere igwu ị na-ahịa ya m na anyị dị ike n'ike ntata n'afọ otu unu Favour Brothers Association n'ime Anglican Church Oraukwu. Kedu ndị mmadụ petron ahụ mgbe ọ dị ndụ? Ọ bụ mmadụ ọla. Ọ mụrụ anyị ka nna si amụ nwa. Ọ na-akpọkọta anyị ọnụ.
ịwọchi ebe na anyị buru ibu o nwere otu ahụ bụ iru ebe ha na-eme mgbasasị n'ụzọ na petrol ha sụta ya ọnụ ọ na-akpọkọta ya ọnụ so ọ bụ ezigbo mmadụ nke ukwuu so unu na-ebe akwa n'ọnwụ ya maka na ihe pụrụ n'ụlọ ahụ ihe pụrụ anyị n'ahụ dị egwu maka anyị na-achọkwa onye anyị eji eripresi ya dịkwa ka ya maka every Disemba ọ na-emepere anyị geeti sikpọọla anyị dobere anyị oriri na ọṅụṅụ ọgba anyị okwu agbamume so ihe dị ka ya kọ n'anya ọzọ ka esi na-agwa ezinụlọ ya ana m agwa ụmụ ya ndị agha apụta ka ha gbaa mbọ na-apụta ka ha soro mkpụrụokwu nna ha jere ozi n'ime chọọchị dị ozi n'ime obodo ka ha soro mkpụrụokwu nna ha wee too ọ ya bara ha ma ha mee otu a anyị na-ekene gị si n'ọrụ adị gị ma ọrụ ị na-alụ n'ọrụ ukwu na Anglican Church ọkachasị na St. Thomas Chineke ya akọzi gị n'aha Jizọs. Daalụ biko ka anyị mara afa gị afọ nwa anyị mere ebe a tata ozu ka akwara and ebelieve m na ihe niile ọbụla a na-eme n'ụwa a na-ebido n'isi and nwoke a na-akwa today ebelieve m na na-esiri isi wee gbanataba na ọ bụ na anyị abụra ihe mwute na ọ bụrụ esi n'ala wee gbogotaba etu esi n'elu wee gbanataba nwa ya akwa nna na ọhụ na ya akwa nwa so and ekere m ndị kwara ozu osi nkịta mmiri mee ka ọ ya ezu but thank God na ozụlọ mgbe na-asị na ọ bụ onye ọbụla ji bịa na ka oji ya na ya amakarị tupu na onweghị na-emekwa na ụmụ ihe bido nweta ebe a gasị Chineke ya nọnyere gị gbaa gị ume ọ dịrị izu ịghọtago dịkwanụ kọnekshọn gị ịghọtago ndị na-akwa ozu maka gị na ha si wee metụta mụ na ha emetụta akwa mụ na ajọsị m bịa on my own ịghọta na onye nso wee bịa bụ ejima m ka nso bịa ịghọtago mana ka o si na-adị abịara na mgbada m abịala ịfụ abụ enweghị ike na so na asịna Chineke ya edube gị ihe a nakwara ya na udo ndị na-ebela akwamozu onye na ọ na-anụ enwe nsogbu ọbụla famili na-akwa ozu ka ebeli ya ebe n'isi ekpere na ekpere isi ha bụ na ọnwụ ama mbụzi oke ha na ebeli bụ na ha nwere nwaanyị ọ dị ka ọbụkọ na ha enweghị nwaanyị ma na ha nwere nwoke something like that na ihe ọma ka anyị chọsịrị anyị achọzibere ebe abụrụ ezigbo ihe abụrụ ezigbo ihe so anyị chọrọ aṅụrị ụmụ ya akwamozu a na-agwọ wedin traditional marriage ya bịaba anyị achọghị ọsọ ya bịaba ụmụ ihe anyị ebe anyị na-aga nwunye gị anyị ga-akịta anyị na-agọgịrị abụ wesi ka ọ bụ nwere isi ịghọtago ụdị ya vidiyo a na-arụ mgbe nene ọ na-agwọ so ekpere ndị ekpere isi ahụ na n'obere ya ya na dị celebration ka anyị na-eji mgbadalụ afọ nwa ya onye isi daalụkwago biko ka anyị mara afa gị biko anyị fụ okwu nọ na round table biko ka anyị mara ndị bụ ife ahụ ndị Christ ambassador ka ebe dum si ebe ka ekwu si nọdụ otu dị na Oraukwu na St. Thomas Anglican Church ke ka unu onye na-akwa ozu si emetụta onye nwe ụnụ anyị na one of us n'otu a Christ ambassador onye mee ife dị ọra efu na ọkwa onye na-akwa ozu okwu odidi unu na-ebe ya ọkwa n'ihe ọzọ anyị agwa ya n'okwu ndụmọdụ na ekpere anyị na ndụmọdụ niile anyị ga-enye bụ na
na-edere ihe a ga-emesi ọzọ na a ga na-ata atọ wee na-akwụsị so na Chineke eme ka ọ dị otu a ya emekwa ihe ya akasi ihe obi n'afa Jizọs. Amen. Guadalupe. Akunwanne. Hey. Oh, we don't believe so. It's not onye ọ ga-abụrụ mma anyị na-ekele gị biko kelee ndị ọrụ ukwu na ndị bịara ụlọ ihe Arize Chineke mere ụbọchị chaa mmiri ezogbo anyị amụ aja abịara anyị ọfụma enwekwa m uche mgbe na anyị kwesị ose ibe anyị na-ekwu ya nabata ụlọ obi mana na n'ezie anyị ọkwere oge mere anyị n'afa Kraịst afọ nke nọdebe ha kedu ka ha napụtakwara ihe enyi ha fasị ga mụ na bakparị nkata asị nwanne na nwanne echesiri ya ụmụada anyị na-ekene unu anyị na-asụ unu dibenu na nwanne anyị nwoke rapụrụ anyị anyị na-eji ezigbo ndụ obi n'ụwa wee na-echeta ya maka na ndị Anglican si na ọsọ ọrụ ka a ga-eji wee na-echeta gị mgbe ị na-arapụ anyị na-asụ unu nnọọ na-ekwe onye nke m anyị na-asụ anyị na-ekele gị anyị na-asụ gị ndo anyị na-asụ gị isi ike n'ọnwụ daji anyị Chineke were ngọzi na afọ Chineke anyị na-asụ gị daalụ kedu ị na-agwa ndị ọla mmadụ ndị ụka ndị ụkọchukwu ndị naịtị ndị bịara n'ụbọchị taa efe ị na-agwa fa ka anyị mara onye bụ n'ezinụlọ a abụ m Chief Nnamdi Akanegbu nna Akudolu ọ my uncle ka a na-akwa so ọ nọ ọnọdụ ka ọ mụ na-akwa maka na ọ mụ nọ n'isi ihe a na-eme efu na ihe na-aga n'ọnya ka anyị ọnkụ gị a mgbe ọ dị ndụ kedu ka ọ tụrụ anyị dị mmadụ ọ bụ ihe ekwu maka ya amazi ihe m na-ekwuzi ọ bụ na anọ na in the morning fụ ndị nyecha testimony ọ dị ezigbo mmadụ ka ọ bụ onweghị onye nya na ya mekọrọ ihe anyị ala ihe ka anya na ya galụ n'ihe ọ na-eme ezigbo mmadụ ka ọ bụ onweghị etu ọzọ mesi wee kwu ya bụ na Sir Edward Akunwanne bụ ezigbo mmadụ ihe pụrụ na ezinụlọ anyị mana onwe ha anyị eji ọgụbe Chukwu n'omego bụ n'omego nwụrụ mmekọ gị na ya iji echeta ya mmekọ m ya bụ n'ọma ọnkụ gọva ya bụrụ ezigbo mmadụ ọma ya ama ka m esi bụrụ ezigbo mmadụ ka ọ onye eji eji ihe nso nke ọ bụrụ kịta nnukwu ihe pụrụ ebe ka anyị na-agwa nwunye na nwa ya na unu ncha ka m ka anyị akasi anyị eji ọgụgụ anyị akasi kemgbe ọ bụrụ anyị ebesigo wee tie life continues daalụ ndị bịaziri n'ụlọ ihe ka anyị na-agwasị ha etu ezi obi ha ji wee bịa ka ha ejikwa wee na onwe ha nsogbu ọbụla ya dị ekpere anyị bụ na ebe ọbụla ha si wee bịa ha ya narụkwa nja n'udo na-enwere nsogbu ọbụla daalụ anyị mara onye bụ oge abụ m vere bụ Obiọra anyị nwa bịa aka ụka wee nye ozu kịta mana anyị nwa bụ petron anyị n'otu ụka kwa akwa anyị bụ akwa ndị otu ụka anyị yibigo nke ndị ụkọchukwu wee yize nke ndị otu ụka sị ka anyị bịa kwanyere papa anyị ugwu ikpeazụ kedu nwere ikwu maka nwoke a mgbe ọ dị ndụ nke bụ eziokwu bụ na ebe anyị mụ ya bụ na ọ mụrụ anyị n'otu and ọ mụrụ anyị ọfụma every Disemba ọbụla a na-emechi afọ ọ na-agba anyị na-ekpeke ekpere anyị kpecha ekpere ebupụtara anyị ndị dị iche iche ihe ọbụla ị ga-eriwu ihe ọbụla ị ga-anụwu ọ na-enye anyị ọ mụrụ anyị for many years anyị na-anọ na nke na-enwe aṅụrị
mgbe anyị ga-esi ka anyị pụba jebe ebe ọzọ jụ si anyị na ike agwụbeghị anyị na-amụ anyị ị na-anya ya afụgo otu anyị ji akwa na-awụgharị ebe niile maka na o mere anyị ọfụma. Ihe na-agwa ụmụ ya bụ ka ha jide ka nna fa ji maka nna ha mere ọfụma hinne ndị mmadụ gbara ezi ama nna ndụ na ụmụnne ya ka ha gbanisi ike bie ndụ nna fa ọ ya bụ ihe inye ọṅụ ekpere m na Chineke ya gbahụ ume kasịkwa ndị obi ọnwụ nna ha agaghị abụ ọfa ife ịtụ ụta mgbe niile. Chineke ya esi n'ọnọdụ a ma gọzie ha mee ka ngọzi ebe ọba na ndụ ha n'aha Jizọs. Thank you, sir. Lucy Apostle TV Urau-amada Oraukwu na nke Sir Edward Akanegbu Akunwanne ka etuye taa ka etu na ya mmụọ ihe ga-esi enye onye ụka kwa ya ga-esi akpọ onye ụka na ndị obodo dị mkpali. Anyị kere Chineke maka ezigbo ndụ obi n'ụwa anyị sị ka ndị obi ezu gị na ndokwa n'anya fụdị ezu ega obi ezigbo ndụ. Ndị FBA Friends Brothers Association nke Anglican Church ọbụkọ ha ka ha nọ ebe a n'ike m n'ike nkwa ya ọfụma na Urau-amada Oraukwu ndị ọga ndị